Igbo ndị ọma, ekene m ụnụ. Unu abọọla chi? Ndewonu. Anyị abatala n'ihe gbasara nkụzi anyị kwa izu. N'izu ụka gara aga, anyị kụziri ihe gbasara mkpụrụ abịdị Igbo, wee kwuo na anyị nwere mkpụrụ abịdị Igbo 36 n'ọnụọgụgụ. Anyị wee kwuo na e kewara ya ụzọ abụọ: ụda ume na mgbochi ume. Mana n'izuụka gara aga, anyị kọwara ihe gbasara ụda ume, ya bụ vowels. Taa anyị ga-akọwa ihe gbasara mgbochi ume. Tupu anyị aga n'iru, chetakwa, abịdị Igbo dị 36 n'ọnụọgụgụ. A, B, C, D, E, F, G, B, H, G, H, I, I, J, K, P, Q, L, M, N, Ṅ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Ka anyị gụọ ya ọzọ. A, B, C, D, E, F, G, B, H, G, H, I, I, J, K, P, Q, L, M, N, Ṅ, Nw, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Igbo ndị ọma, ndewo. Nke onye ji ya zelo. Taa anyị ga-eleba anya n'ihe gbasara mgbochi ume, nke ndị bekee kpọrọ consonants. Mgbochi ume Igbo dị 28 n'ọnụọgụgụ, 28, 28 n'ọnụọgụgụ. Ha bụ B, Ch, D, F, G, Gb, H, Gw, H, J, K, P, Q, L, M, N, Ṅ, Nw, Ny, P, R, S, Sh, T, V, W, Y, Z. Ndị a bụ mgbochi ume anyị nwere n'Igbo. Mana e kewere mgbochi ume ụzọ abụọ. Ha bụ ndị gbara mkpị na ndị gbara nge. Mgbochi ume ndị gbara mkpị, nke ndị bekee na-akpọ double consonants, ndị gbara nge, nke ndị bekee na-akpọ single consonants. Ọkwa ya ka anyị leba anya na ndị gbara mkpị. Ndị gbara mkpị, ya bụ ndị a na-agbakọ agbakọ otu a, ndị a na-adị abụọ abụọ, ee, ha bụ ndị gbara mkpị, ya bụ double consonants na bekee. Ndị gbara mkpị dị itoolu n'ọnụọgụgụ, 9. Ha dị ole? Itoolu n'ọnụọgụgụ. Ha bụ Ch, Gb, H, Gw, Kp, Kw, Nw, Ny na Sh. Ndị a bụ ndị gbara mkpị. Ha dị itoolu n'ọnụọgụgụ. Ka anyị lebazi anya na ndị gbara nge. Ndị gbara nge, ya bụ single consonants, ha dị 19 n'ọnụọgụgụ. Chetakwa na ụda mgbochi ume Igbo dị 28. E kewara ya ụzọ abụọ. Anyị nwere mgbochi ume ndị gbara mkpị, ya bụ ndị nke dị itoolu. Anyị wee nwee mgbochi ume ndị gbara nge, ya bụ nke dị 19. Ehe, ugbu a anyị akpọpụtala ndị gbara mkpị. Anyị sị na ọ dị asatọ, anyị sị na ọ dị itoolu. Ha bụ Ch, Gb, H, Gw, Kp, Kw, Nw, Ny na Sh. Ndị a bụ ndị gbara mkpị. Ọzọ bụ ndị gbara nge. Ndị gbara nge dị 19. Ha bụ B, D, F, G, H, J, K, L, M, N, Ṅ, P, R, S, T, V, W, Y, Z. Ndị a bụ ndị gbara nge anyị nwere. Anyị ekwuola ihe niile gbasara mkpụrụ abịdị Igbo. N'izu ụka ọzọ, anyị ga-ebido n'ihe gbasara mmebe mkpụrụ okwu, word formation. Mmebe mkpụrụ okwu, word formation. Otu esi emebe mkpụrụ okwu. Site na mkpụrụ okwu, anyị abanyezie n'ahịrị mfe, simple sentences. Anyị bido na mkpụrụ, anyị amatala abịdị Igbo, Igbo alphabet. Anyị ga-abanyezi mmebe mkpụrụ okwu, word formation. Esizi ebe ahụ ọkwa ewere mkpụrụ okwu, ewere mkpụrụ okwu tinyezie ya, mebe ahịrị mfe. Otu a ka anyị ga na-aga, Igbo a na-aga n'ihu. Ndị Igbo, ndewonụ. Aha m bụ Nwaada Chinasa Nkwọ Udensi, Ada Udumeze, Ada Igbo 001, onye nkụzi gị. Sonyere m na YouTube, Ada Udumeze. Sonyekwara m na Facebook, Ada Udumeze. Sonyere m na Instagram, official_Ada Udumeze. Ndewonu. Biko pịtụ ebe ahụ na-acha ọbara ọbara ka ị nwee ike sonyere m nke ọma. Chetakwa na ihe anyị na-eme maka ya bụ gịnị? Mkpụrụ abịdị Igbo. A, B, C, D, E, F, G, B, H, G, H, I, I, J, K, P, Q, L, M, N, Nw, Ny, Ny, O, Ọ, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. Igbo ga-adị gba mgbọrọgwụ. Ndị Igbo, nọdụnụ mma. Ndewonụ.